ugwoluduku ne China ligwe. My mercy, oh, my mercy, oh, my mercy, ugwoluduku ne China ligwe. Jesus bịara n'ụwa wee nwụọ ọnwụ n'ihi mmehie nke ụwa. Ma emechara ụwa wee jụ ya anya na ihe ọma ya. O mere ka ihe ọma kwụsị. Mba, ihe ọma ga na-aga n'ihu. My mercy, oh, my mercy, oh, my mercy, ugwoluduku ne China ligwe. My mercy, oh, my mercy, mewema, my mercy, ugwoluduku ne China ligwe. Ụfọdụ akwụsịwo ime mma n'ime ụwa n'ihi na nke ha mere hụrụ ha ya. Ụfọdụ akwụsịwo inye aka n'elu ụwa n'ihi na nke ha mere hụrụ ha ya. Mekaniki ekwe mara ndị bụ ndị ara n'ihi njọ nke ụwa na-ebi. Ebe mmadụ ga-ewepụta ego nyere nwanne ya aka kama nwanne ya ga-ekele ya. Ihe ọjọọ wee kwụọ ya ụgwọ ihe ọma ya. Chai, ihe ọma alala. Ọkpara Ebube nwụrụ ọnwụ n'elu ebe nke Calvary. Ewe maa ya ube, kpọọ ya ntu, mee ya ihe akaja niile dị iche iche. Elu ụwa wee jụ ya n'ihe mmụọ mere. Mana nke a emeghị ka mma wee laa. Onye na-eme mma mere mma gawa n'ihu. Onye na-eme mma wepụta obi gị mewe mma. Ugwoluduku na-eche gị n'eluigwe. Enyi m, ma imezi ihe o, ma imezi ihe o, ma imezi ihe ugwoluduku na-eche gị n'eluigwe. Onye na-eme mma ma imezi ihe o, ma imezi ihe o, ma imezi ihe ugwoluduku na-eche gị n'eluigwe. Mgbe ahụ ga-ewepụta ego ị nwere ka ị were nye ya aka n'olili ya. Mgbe ahụ ego ahụ ọ bara uru. Mba. Mewe mma ma imezi ihe o, ma imezi ihe o, ma imezi ihe ugwoluduku na China. Mewe mma ma imezi ihe o, ma imezi ihe o, ma imezi ihe ugwoluduku na China ligwe. Ịdị ekwe nyere mmadụ aka. Ihe ahụ nke ị nwere n'ime ụlọ gị bụ nwa ogbenye bịa ga-agbachi ụzọ chụwa ya ọsọ. Kpara tụle ọ bụrụ na Chineke si otu a wee mewe gị, iche na ị ga-adị ndụ nwere ihe ọma. Ya mere wepụta obi gị nyere mmadụ aka, maka na a na-akwụwachi onye ọbụla dịka ụgwọ na ya si dị. Ime ezi ihe mmeso gị, ime ajọ ihe ajọ eso gị. Ime ezi ihe mmeso gị, ime ajọ ihe ajọ eso gị. Ya mere enyi m ezi ihe, ime ezi ugwoluduku ga-echere gị. Chai, ma imezi ihe ololo, ma imezi ihe wei, ma imezi ugwoluduku na-echere gị. Enyi m mewe mma o, ma imezi ihe. Mewe mma o, ma imezi ugwoluduku na-eche gị n'eluigwe. Chetakwa ndị mmụọ ozi na-edekọ
chetakwa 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 onye ụfụ obi chetakwa ndị mmụọ ozi na-edekọ ogbu mmadụ chetakwa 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 ndị mmụọ ozi na-edekọ ara wuruwuru chetakwa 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 ndị mmụọ ozi na-edekọ Chineke jiri nwaanyị dị mma chọọ gị mma wee nye ya agwa ọma ma ihu nke bụ na ya aka gị njọ ihu nke Adaobi aka gị njọ Chineke achọwo gị mma wee nye gị akụ na ụba n'ụdị n'ụdị nke nwa ogbenye adịghị ekwe gị nye ụra ihu nwa ogbenye ka o nwere ego ole iwu 20,000 n'aka ya dajuwa ama na-ejo jiri bịa meezi ya ezi enyi mama ndị mmadụ na akụkọ ya lei obi ụtọ gị obi ọma nke ị na-eme n'elu ụwa ndị mmụọ ozi na-edekọ aja gị na-asụrụ Chukwu n'ime ụwa ndị mmụọ ozi na-edekọ aka nke na-enyere ndị ogbenye ndị mmụọ ozi na-edekọ obiọma gị ka ị mere nye ndị ekpenta ndị mmụọ ozi na-edekọ enyemaka nke ị na-enye n'ụlọ chọọchị ndị mmụọ ozi na-edekọ ojiri ọkara ga elekere asaa uhuruchi ga-esere politin bag gị ahịa iguzo kpọsa onwe gị n'ahịa amawabịa ga-eti ka m gwa gị ọrịa ejula ebe niile ma nke a na-akpọ obiri na aja ọcha kpatara ya gị fee Chineke dị ndụ kpatara ya gị too onye ọrụ ebube Jehova enye gị mma ka ị were ya mebie ọ chaghị gị ma ka ị were ndụ gị wee laa n'iyi mana na eze ebube chọrọ gị ezi enyi m agbọghọbịa kwụsịlata ya madam bịa palọle Chineke nyewere ndị gọzie gị ịdị ahụ nwoke ọzọ ihu nwoke ọzọ ọ dịghị ekwe gị hie ụra ihe ndị a niile bụ mmehie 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 kwụwa aka gị ọtọ mewe mmale onye na-eme mma ka mma ga-abịara ezi enyi m tawetukwu enyi m too Jehova onye na-eme ukwu sai ndị mmụọ ozi na-edekọ onye na-aṅụ ukwu ndị mmụọ ozi na-edekọ ịṅụcha gadaba na gota susugharịwa ndị mmụọ ozi na-edekọ tombolikwa ọba eme push ndị mmụọ ozi na-edekọ ebe enyi m chetakwa ya chetakwa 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 ndị mmụọ ozi na-edekọ onye 419 chetakwa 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 chai